enwere vidio hụrụ ebe enwere otu onye ama ama na social media na-eme na ọ gwọtara ọgwụ nọ na-ekwu sị nwe ihe dịka Chukwu according to the video m fụrụ na ọgwụ na ihe ọ na-esi na ị na-efe Chukwu ma ọ na ị na-aga chọọchị na-eshi oge bidoro gị na ị ga-abịakwa chọwa ndị dibịa na ị ga-abịakwa chọwa ọgwụ na ọgwụ ya ka mma ọgwụ karịa mma sha na ọgwụ aka mma so na ọgwụ karịa mma karịa Chineke my dear onye mmadụ ihe ọ chọrọ ife ya fewa asịkwa ihe efe naanị gị ma ihe ị na-efe mana nwere otu ihe m chọrọ ịgwa gị don't deceive people ọ bụ na ị chere na ọgwụ karị gị ma gwọwa ọgwụ gị mana ị deceive na ndị mmadụ don't say bad thing against God. Achọrọ m ịjụ gị ajụjụ kedu ihe nwere ike ịgwọ kedu ọgwụ ị nwere ike ịgwọ na this our generation ndị mbụ na-agwọbeghị before gaa njụ ese enwere ndị gwọrọ ọgwụ n'ụwa gwọcha ọgwụ ha ejiri ọnụ ha confess asị na Chukwu karịrị ihe niile ihe ọwụ na ị na-eme n'ụwa enwere ya na gịnị n'oge mekarịrị detin enwere ndị mmeri ya karịa gị yet the pipe low ha butu surrender to the supreme n'oge gboo enwere ndị gwọrọ ọgwụ enwere man akọrọ gwọchara ọgwụ ihe ọ na-anye wụ herbal drugs mana ọ na ọ gaa ime ọhịa gaa ịkpa ọgwụ ya o ji agwọ ndị mmadụ o nwere ike ọ mata how many plots of land ọ bara n'ime ya ọ ga-ewere mma gbunye n'ikuku that ọhịa ahụ ọ bara you dare not enter that bush that time ọ bara ọ bụ ịkpọ ọgwụ ị ga-ahụ mma ị ga na-ahụ ya physical mma ha gịrị n'elu mma ahụ o gbunyere n'elu o ji wee safeguard all the forest ọ bara ya gbaa ya okirikiri gbaa ya dịka ọ gbara ya mgba na onwe ya aza mmadụ gbachiri ya as fence just mgbe mma egbunyere n'elu and ogbunye mma ahụ nobody dares enter ị gaghị abanwu na ọhịa ka ya akọ maka popular man ama ama na-agara onwe ya ndị tax ejide ebuo ya okwezighị mbutu ka ya akọ maka nke ya ịgafe ya nne ya anya sọ ha ọkọ gụrụ lulu ya rịkasịga onwe ya na-akpọ lulu I don't know ya na-akpọ ya n'English ama m English name ya but ọ just ụmụ tiny insects ndị ants or something like that ọ ga-arịkasịgide o wege ebugaga ebe niile a ga-ebu onye ahụ ọ ga-arịkasịgide onye ahụ n'ahụ agaghị agwọta ya tiri ruo mgbe onye abịa meghasịa ihe o mere just na ịgafere ya n'akụkụ ọkọ gụrụ uru a na-akọ one gara one enwere ndị ha magwara ọgwụ n'ụwa ụbọchị ọgwụ ka na-akọ maka ya man ayasị ọgụ oshi ihe ọ sọrọ unu gba akọ chụọ ya unu enwe ike inweta ya o ya disapia ma apịa ihe ọ sọrọ si chụọ ya n'ụwa onwe ike inweta ya o ya ga laa n'udo nothing will happen ka a na-akọ nke onye gwọchara ọgwụ go to the extent na ericha ya ọbọlitekwa onwe ya ọ nwụrụ ericha ya ọbọlitekwa onwe ya tọnda dede ọ nwere tọnda gbara wee dig nwa hole na be mgbe ericha ya ọbọlitekwa onwe ya olu abalị ya pụọ na-aga na-akụ mgbịrịmgba onye nwụrụ anwụ so kedu ụdị ọgwụ ị nwere ike ịgwọ but after everything ndị a gwọchara ọgwụ Chukwu karịkwara ha people know some of them ended up giving their life to Christ before ha nwụrụ some of them nwụkwara mgbe ha nwụrụ ndị nọ n'akụkụ ha surrender and their life to Christ because ha mana if this person can die then nobody nọ n'ụwa agaghị anwụ onwe onye nọ n'ụwa na-enwe ike nwa ahụ Chukwu karịrị ihe niile so as I was saying enweghị ihe mere n'ụwa ị ga-eche na ị mere karịa ndị ọzọ ọ bụrụ na ị na-ekpe ekpere ebugozina onwe gị elu emere na ọgụ nwa kacha ndị ọzọ ekpe in the Bible anyị hụrụ the life of saints anyị nụrụ maka akụkọ St. Padre Pio otu o si eme o si nwee the gift of ọ ga na-eme appear in different places ọ ya akamasị o nwere ike nọ nga na akamasị na ọ ga ebe a na-edo confession ọ ebe a na-edo so
Have we seen somebody with such gift in this generation? Kayonako, Makande, life of saints. Just live the life of saints. Give different miracles. I'm going to know why. So, okay, you may know why. When we such gifts. Nando, if you go with such gifts. Careful now, everything in the middle. And when them way there, they go there before. That's the Disney gauge making pipe low. Don't just take yours. None can give catcher. No. And when in the media, they made that even mayor. To the extent now, come on, down. Believe whatsoever you want to believe, but I know that God is the greatest. He is the greatest. I don't know what you believe, but you know, that person that can give life and also take it. Oh, them not poor. Makauna sini na-emeka. Ahụ na one day you can. So no need now. That means somebody here carry. I only fear that person that can give life and also take it. I want to under the man we young under the so why boasting? Can you do to one? Can you jeme? I mean, this echo. Ndo anyị ji n'aka Chukwu nyere gị awụ gị ma ụlọ ọgwụ gị nyere gị ndụ ka anyị kwụsị boasting ịtụtụ ọ na-enweghị ọdịbuga anyị. Whatever you are doing, do it on your own, but don't deceive people with it. It is not. What do they do?